Ekene dịrị gị ndị Igbo na-ege m ntị ebe ọbụla na masị m na ọ dịrị gị mma. Asị m ikwu Igbo n'iru igbute ọma, Igbo na-azụ igbute ọganiru na m. Unu mana ya bụ ihe etega aka obido na-eji nja na efere mba ụwa. Mana kịta Jpac apụtago wee weluzie ọnụ ya sị ka o kwue ka anya na akwa si wee na-erelate. Ana ọ nwechakwa substance okwu maka akwa ka akwa sikwa wee nweta ụlọ ya nke abụọ, họteelụ ya nke abụọ. Ana ka akwa sikwa wee akwa ya ụlọ ahụ ọ nọ na ya. Jpac kwucha ha ncha niile. Mana ya onye kọba ma ka ibiko ka ị tụlee ana nene vidiyo anụnwa. Ị nenechazịa ya o nwezie ihe ọzọ ịchọrọ ịghọta na the vidiyo ịchọrọ itinye ọnụ na ya, itinye ọnụ na ya. O nwekwanụ nke ọbụla ịchọrọ ikwu, ịdrọpụ ya meseji na comment section anyị na ya afụ na bụ vidiyo. Ngwa nene na vidiyo akwụ nghọta ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa. Yes, distinguished ladies and gentlemen, Your Excellency, beautiful people, Ndioma. My name still remains Honorable Barrister, Engineer, Dr. Professor, Archbishop, Deacon, Reverend Engineer, Bishop, Jpac, Akwa Okuko 2023. I really want to clear air. Yes, Makagini, Odemma na akwa. Many people na say na akwa na-enye m ego, and that is why na macho ikpe ka ọ hapụ ife bụ akwa. Na every time I defend the akwa. Let me start from the scratch. Only if you can give me your time, your ear, ka ị gee ntị from ife nchọrọ ikwu now. Ife nchọrọ ikwu abụrụ ife ọzọ bụ na mgbe m matara akwa, amatara m akwa through ayaka ọzọ bụ ebe jere ọrụ MC na December. Akpọrọ m ọrụ na Maselina Hotel. Mgbe ọrụ MC na-ekwu okwu ndị mmadụ na-amụ akwa m onye ọ bụ binye n'oche bịa fere m ego, fechara m ego, sị m weta na like ọma nọmba m and the funny. Because many people don't know that I anchor events, but that is by the way. I wee garazie ọ nọkọtakwa ọkpọ mama m na dibịa ọkpọkwa ma akpa na-akpara as friendship. Emechaa adịghị na WhatsApp group a na-akpọ Igbo bụ ofu WhatsApp group. From there, I na-eme comedy, ọ na-watch, I na-eme entertainment. That time, akwa dị very popular. Akwa then I mebeghị plastering. Ebe ụlọ nke the first one ọrụ bụ before emebeghị plastering. Ọ ka bụ block work, aka na-arụ ya arụ. Ntu ahụ ihu mmụọ ya dị abụrụ etu aka ihu mmụọ ya dị before. Akwa wee bido na-aga. It's not like my entertainment, not like everything. Abara ka ndị akọbara unu everything because onye nji ụgwọ and onye nji explanation. Ma the time ka m pụta social media wee kwuo ife akịta ka onye ọbụla mara ya amara so that tomorrow here they say akwa pay you. That is why I don't want to tackle akwa pay you, akwa do this. Akwa ha akwụ ụmụ ụgwọ n'ihe mmegoro akwa so far in this life. Akwa ma akwụ ụmụ ụgwọ ihe na-akpa na mmadụ build relationship. Many problem upon problem akwa ya abụọ ọchị daba mụnwa adachie gbapụta akwa ofe eji akpọ mmadụ a friend, not just because he's a native doctor. Akwa ha rụrụ m ọrụ and ọrụbeghịrị m ọrụ. We are just friends as mmadụ matara mmadụ as MC. That warranted him obido rụmụ ụlọ mgbe ọ ka na-eme ụlọ plastering na ọkpọ m mbenetere ụlọ enetecha ụlọ akwa na-agba afa mụnwa bụ the first person akwa enweghị Facebook, onweghị page. I was the one opening his page for him. Then the question media bụ unu atag ya ma akwa tag ya ma all these people dey rubbish. Unu chena today ka mụ na akwa matara na akwa na-akwụ ụgwọ. Kwụsị ụgwọ. Akwa na-akwụ ụgwọ. For what? Kwụsị ụgwọ. Onye na-agbara mmadụ dị close to somebody, mmadụ abụrụgo friend nwee personal likeness. O wee many okwu ada okwu akwa na akwa ada many things akwa abụọ mee asọ ụmụazụ ọ bụ mkpọ ya pesue. Many videos are about me delete that video or delete here. People for the casting and control akwa or don't really hinge control. No, or talk about or talk ife. No people or Baba far about with our white or you have avatar. Buy the first video with 60,000 followers on my page. That was when Naza Mazi Jpac Media. Like I'm just not the page 2019, 2014. I'm just laughing at them. I'm here on Facebook.
before I block all my accounts. Megide ife a megide akwara afụ view sị m na ọ na-afụkwa view from there ọrụba ọrụ n'iwa ka ọ na-agbara moto si Lagos mgbe amam ihe bụ flight ababeghị flight mụọ na-agba moto bịa ọba mee vidio na we became friends ọ plasacha ụlọ ekpọ m na ụlọ agharịkwara ihe n'anya mgbe abụ ofu moto red a na-akpọ Ford Edge ife akwa na anya all those people niile efuru kịta niile onwere onye nọ wute akwa from A to Z. He discovered me na talent na stage ebe m na-eme MC nara m nọmba so m na ọmụnye ihe o ji nara m nọmba bụ na ọmụ ya emepere ụlọ ya ka ị na-aghọta maka ndị na-nkọ nkọ eri na ọmụ ya rụrụ MC bụ emepe ụlọ ebido na-akpa nkata akwa mecha arụcha dị ụlọ arụcha ọmụ I was the first m gbara vidio n'ụlọ akwa publish here na Facebook as entertainer ojembe enwe ilo mgba ya n'ihu akwụkwọ oru mgbe emepe ụlọ aha tatu ụlọ nke ọrụ na akwa kpọọ m si nọchọ gị mepe dị ụlọ nye m ọrụ MC officially n'ọrụ MC aka m ji wee fụga onye Jesus for the first time fụga so many people I handled microphone na ọ na field ọba anchor the event nrụcha dị ọrụ akwa kwụọ m ụgwọ ọrụ etu esi akwụ mmadụ ụgwọ ọrụ maka ndị na-asị na akwa na-enye gị ego they pay you, that is why you are defending him. Akwara nsị na-eme nke ọjọọ ndụ ya ọdụ na secret as a friend ọ bụ na ọnụ ndụ ya ọ chọghị ịnụ m bupụta na Facebook pịawa ya azụ ime mpịawachazi ya azụ ọsị m he nna Jpac chekwana iji eme ụdị ya nsị bikọs na ha anụ ihe na ọ na-abụ ngwacha gị ime uche gị bụ ebi na ibute gị ike agwachaghị ndụ kilia ya bikọs ọ chọrọ nke onye ọbụla nye m ntị gị na kill me your ear. After that ebido kwebe ụlọ nke ọzọ nọ na-akụ ọnụ ụlọ nke ọzọ ọrụ second build na ọrụ ọ bụghị ụlọ ahụ abụghị ụlọ akpa ụlọ ahụ bụ somebody onye ahụ abụghị ya na Anambra steeti mana ọ bụ agba na ebe arụ ụlọ akwasị na ọ chọrọ compound ebi ibe kwebe ụlọ ahụ ọnụ kwegide ụlọ ahụ ọnụ dịka nọ ego na-epush o nwere ụdị ego a bụ ịkpata akwego ụlọ ọnụ ire by force. The guy was forced to sell the house because na ego ọ tụgoro n'ụlọ ahụ eru 3/4 of ihe akwa na-ekwe na ọ ya azụ akwa zụọ ụlọ ahụ dozie. That was when ebidodo arụ triple P golden egg. All those why akwa na-enwe issue security issue mụwa ka ọ na-akpọ because forget ya na mmadụ dị like this enweghị ebe na mmadụ nwere contact mụwa ka ọ na-akpọ achọba m ịkpọ ọchọ mmadụ asị akpọbaziri ụnụ contact ndị akpọbaziri ma ndị na-enwe ka onwe ha na-akpọba ebe nwere issue akwa na-ebu ụzọ kpọọ m as a friend. Contact kwuru contact ndị place gwara akwa federal contact and otherwise mere na akwa anaghị enwe issue. Ebụta sị na Jpac na ịbụ nwa akwa boy akwa boy gịnị ife mmegoro akwa ha akwụ ụmụ ụgwọ ma ọ sị ka ọ kwụọ ma ọ sị ka nye isi ka nye akwa bill ka ọ kwụgba m ụgwọ akwa ha akwụ ụmụ ụgwọ na anyị jere obodo oyibo today jee Dubai today people asị na akwa agbara na akwa akpọ Jpac jee obodo oyibo unu just na-ekwuru ihe gbasara unu because unu ama ka m na-akwasị bido mụnwa wetara kọntaktị anya na-akpọ Obitest na-eje program ndị Purity Herbals. I am the ambassador of the Purity Herbals. Attire na ndị ya eje Dubai for tour. Mwe say I want a friend to join me. Also use that and say akwa let him have a taste of life. Purity gbara akwa flight gbara ticket uche ya na-akpọ venture jụọ akwa na ọgba otirie even na ego na yere akwa visa because no under age. I add extra money akwa gbaa flight eje obodo oyibo je Dubai but all my contacts maka ndị na-asị gị Jpac why na ha like ịgba akwa wụọ o nwere ka gị na mmadụ esi duruo na mma ịchọ igwe ihe igwe ịba na private ya gwe ife ọ bụrụ onye bụla ji nọmba akwa ana ọ bụrụ onye bụla akwa na-akpa na fon gị na mmadụ adịruo na mma o nwere ebe abụọ dịruo na onwe enyeghị ihe na-akpọ private number and that private number mkpa akwa topic call mana ọ dị busy off call m ọkpọchi ya n'azụ because ha na-ayọ ya ego ihe na-akpọ ebe information onwe issue na Facebook today mkpọ esi akwa ihe anyị post na adịrọ mma that is why o ji wee post wee nke advice mpụtakwa pịasuo akwa ọkpọ m na voice Jpac m na ọgbakwa gị ka m na-akwa nwa kwado iji wee gbawagwazi ya nwụọ anyị esebe na nke ịgba nwụọ nsị ya na ha agbaghị wụọ kama na ọ bụrụ na ma reply repepụl filuo na ọ na-abịa ikwu ihe na-adịghị mma nzobe gị ọsị m nsogbu adịrọ nsị anyị kụziri ndị okwu ahụ ọsị m oh thank you
ihe mere people ji na-agbagharị na Jpac na agadi ihe mekwa mgbe m bidoro mgbe m fụ na akwa stand go na social media ka m ji hapụ ya. Mgbe m ji fụ na akwa stand go jirizi aka na-eme posting, jiri aka na-eme editing, jiri aka na stand go na social media ka m ji megide ka m ji hapụ akwa. How many people have built on internet nọ na social media taa ime na ihe ọjọọ today ịfụ na mmadụ 10 20 eburu case gaa n'isi taa gaji because of gịnị onwego mkpụrụ akụ egisi n'ime ndị mmadụ, onwego impact emegizi n'obi ime ndị mmadụ. Ebere asị m na akwa dey pay you akwa ha akwụ ụgwọ ma ọ zụọ ka agbakọba ihe ọma mmegoro akwa ha akwụ ụgwọ ya. Ma ndị na-ekwu na akwa Jpac nwa gwara akwa achọghị ibiri moto na akwa achọghị ibiri, o biri akpa mma moto, o biri onye a moto, o biri onye nke a moto. Before akpa mma anụ isi akwa jekọtaba akwa for the first time ọ na-afụ ihe ọ na-anụ olu m. Akpa mma na-akpọ m yọọ m mepere gate a na-achụchi ya azụ. Ọgachi ikere ndị ya ọgachi ikere esi na windo enyo anya ka emepere gate. Ọ dịgara abụrọ ma na izu abụrọ m onye ya bụ mbịa esogide mmadụ esopọde mfụ a na-ebi udugo gị na ịdịgo internet wide ahapụ gị. So why am I making this video? Why I'm making this video is to tell the public that na o nwere ka gị na mmadụ esi duru na mma, ọ dị mma gị na mmadụ esi duru na mma. Yeah, I'm not a kind of person that will come to the public because of what people are saying and they betray you in broad daylight. If up, mpịawa azụ, tụọ mmehie n'ihu, we still became friends. Now, I have an issue today about why many people are against me. All those native doctors and friends of Akwa had against because how am I na move my hand from A to Z. No, okay with the satellite in Kenigwe, when you champ Robin with their friends. You will find out that the aka so many of them na mbure buru akpa ada agboku n'ahịa. Ọ bụ na eweta satellite nke Enugwe wee nyochaa obi ha niile, nyochaa obi mmadụ 10 bụ friend of akwa ha na-akwada adị na mma na-anụkọ n'ofu iko akwa. You will find out that na ha amegwu satellite nke Enugwe. Ọ bụ na eweta phone number ndị dị close to akwa mmadụ 10 dị close to akwa phone number ha tinye na internet wee wepụta their 2 months score, 2 months previous score. You will find out that in one way or the other aka one of them dị na onye bịa buru akwa. As an investigator, mụnwa emego investigate wee na-agwa akwasị ya beware of friends. Ọ dịka asị na m na-eme akwa ka mpụpụta ma dọkịta agwaba akwasị ya na onye a na-agbagịta onye a na-agbagịta ilu ka eji ekwu okwu. Beware of friends, beware of friends. That is what somebody that calls himself a friend will tell a friend. Because I have a friend too. People that give me advice. Man, I say Jpac that to Jpac. I just laugh at you because you are using any words suitable for you to balance your stupidity, to balance your evil doings. Each and every Jpac that to useless followers and some fools that doesn't know their left and their right. Oh, but I say Jpac, is it true that you know that to? You better out now because you guys you just want to make caricature of yourself, not even me. Because if you ask me that question, that means I'm not 24 hours. You will also tag Akwa as well to too. I don't mean Akwa advice. If you're going to have a friend, Omen Kojon Nabe, Oha. Omen Kojon Gwe. Mbọchọ go make give away. Ndị stranded. Ọ ma kwasị onwe na ndị dị stranded mmadụ one. Then the ke hop ndị dị stranded obodo Igbo. O je ndị send 500,000, ndị send 1 million. Ndị dị stranded. O bụ mepe ọnụ, ọ sị Jpac, talk about Akwa. Ị na-enye m data, ị sị m talk about who? You want a phone. Your own friendship with somebody, friendship gị na mmadụ or friendship ọ ga-abụ onye ahụ ha na problem ozugbo epụta na public mepe ọnụ wa kube
that means you cannot do business with anybody. This is the reason why man some big men we are today na mo nwere ego. Obo na mo nwere ego. Come on, we have na man dey dobe all do. Not because I come on social media, they say this guy you talk too much, this guy you talk too much. My talking aspect ends in social media. If you know me too well, my talking aspect ends in social media. I'm not gonna have ufu palo, no ufu ebe. You hardly see me talk. You hardly hear me talk. I mean to say, ask people that knows me. I hardly talk because talking now what you see. I do talking on social media for a living and to correct so many things on social media. So instead of saying that you talk too much, stop talking. It's like telling me to close my shop and for you to open your own shop. No, I want what I do. So with my own call and my own contact, or I put your call, fly out to Abuja. Can I correct one or two things? You know about Abuja. Oh, what? Because you tell you so money, so good day, so you see. If you want to be somebody's friend, now even I come to go to here, do you know this guy? I can never deny him. I say yes, I know him, but I warned him, but he didn't listen. That is what I will say. And I told him 20 years imprisonment. Nobody heard you. I say, do you know this guy? I say, yes, I know him, but I'm not aware of this thing because I've been warning him, but he don't listen. But I cannot just come there and be telling you that, it is called betrayal in the highest order. Because you wouldn't betray you. Never as the Jpac and about war. Now Akwa is not paying me. I want to let you know. Akwa is not paying me. You try moto ta, mother social media. Akwa say Akwa, no go time. EGB moto. I have ever opened my mouth? Say BM moto. I have a car. I have to take Nanya, and I am contented. I bought it with my money. And when I took it to Nanya, all the more okay. Now buy way fuel. At least when they boom about east, no boom anata. No, the east, no manata. Or who be nozo. At the okay. As we be motor as we. And they have a baby Gamboro or Hanemere. Mabo Hanemere, Mwane. God will be giving me name. I do many businesses. Mother Horomono. Mother Jesuno. Because I had to walk. If your own life is the kind of life you may live in social media, anyone see post to, any man repost to, the day you will enter into problem, you won't know where your problem is coming from. Can be was in the Jpac, no go wine, Jpac, no be wine, Jpac divorce with Wunja, Jpac divorce with Wunja. Even when you are seeing the true carbon copy of Jpac, even when you are seeing the photocopy and the replica of Jpac, when I celebrated my son's birthday, you photograph that Jpac or no go wine. Some people are just, I don't know the kind of grammar to qualify them because they have data. Yeah, but they post. When you have face to face, you because you have data 100 naira borrowed data. Yeah, but they pay phone. You know, rubbish. Tomorrow they same Jpac. Connect with connect. Do you think no by my power or by my mind or na mama effect or na mama kazi akwụkwọ? Come on, many senators, you broke friends. Come on, many business moguls, philanthropists, you broke friends. See, today, one year asking a Jpac on a phone, say, you I just wear a on a phone, one touch, he pick a call. What's why, bro? What's why, bro? Governor, you don't on a phone or pick a call because I see them, you go. I'm only passing information. Organization, he made them. If I am a marketer, you took phone now or capital lawyer, or if I say, Oga. Now on Facebook and people are not happy. They end up bam or pick a call.
ma ọ bụ nwere kọọlụ m ji akpọ ibe eto opi ga-ekọ nekwe ihe nchọka ime adị m ayọ gị ego because they will pick my call because I am not a pest to their life. Or connection they build. Ma ọ bụ nwere phone m kpọọ bebi ọkụ ọ ghara pick my call. Ị mara ọnụ ha ya ọ pụta call ma ọ bụrụ call m kpọchi ya mazụ because adị m akpa na ayọ ego. Everything people on social media because you can talk. You haven't seen Jpac before because you can talk. I don't want to extend this video go. If only you can watch it to the end, fine and good. But I watch a 1 minute, 2 minutes end there. It's up to you. And I won't do this video again. I think I have to end here. When you mara about what I hold your chance Jpac, talk about that. Do this, do that. Play for Akwa to release. Ihe je wete champagne a na-ere 2 million naira wee nye m. Ihe wete champagne a na-ere 2 million wee nye m. That is what got me annoyed. When I cheer up word and say your friends are the one killing you slowly, but you don't know. Even when you make a meeting ozugbo n'ime owu na agwa, meeting ahụ nọkwa n'ime owu na a leak outside. Then who leak the secret? If not one of you, Judas not n'ime unu. Until mgbe okwu afụ na achọrọ iji uche unu mara ife, unu achọrọ iji wisdom wee mara ife. Unu emecha group second meeting unu na n'ime club mesia meeting ka o gosi ịdị tight n'ime meeting ahụ. Ofu n'ime meeting ahụ ejekwa the leak kwa the secret. Leak ere secret. Agwa na-ekwu na o nwere ego, ha na-agwa na o nwere ego because na emesakwa meeting n'ime sekụla kwa ha. Ofu n'ime sekụla ha ejekwa ndị agha jikwa akwa na akwa ji ego. That is betrayal. I can never be part of that useless betrayal. That is why I'm now say I can beware of your friends. Ihe ọma ị na-eme dere gị nke ọjọọ ị na-eme wepụ aka n'ime. Mana enu mana you nwere problem taa or you nwere problem echi ma Chukwu ekweda ya bụ through your friends. That is called a good friend. Ọ bụrụ ịbịa akwada ka anyị ṅụọ champagne ka anyị kpọọ ụmụ wes ka anyị ṅụọ ya na ka anyị jee gbaa klọb ka anyị mee nke a. Your friends bụ ifu danger na abịara ozugbo ịkpọ ya na fon gwe. Agwụgwọ m agwa sị na people that betray you and they are planning again to betray you bụ second of your friends. Because when you make a meeting today, meeting now see low under 1 minute meeting now a leak outside. Then who is leaking that secret? If not one of the Judas among you. Una no go fit do me anything now. Una no go fit do me anything because when na you go. I abịago ọzọ when I send you ka m na-akpọ unu na-eche anya video biko ebe ọbụla nọ na-enene video anyị biko tile anyị aka na subscription button gị inyela anyị aka na-enenekwa video na helpkwa ya aka na-agbasa anya bụ video ka ị na-agbasakwa ya ka ya shino ya na-adịle gị na mma ịgbasacha ya biko igwe notification gị ka ị na-enwetala anyị notification mgbe ọbụla IT video fejikwa m n'aka ị na-enecha video biko video ahụ amasị gị mma tụsa ya onye ọzọ fụma bụkwa m onye mgbasa ozi ka nsifia na efere mba ụwa ka m esi ewetara ya ụmụ ụwa ka ha solukwana m wee fe maka na asị na agwọ ofu onye fụ ka ọ ga-alụkwana ịghọ eke kenekwa m Igbo niile kene ihe na-ejele Igbo dasị m na adịla onye ọbụla na mma ka anyị nwere mgbe ọzọ.